Onye ọ na-amụrụ nwa ka ngwangwa gị agwa. Onye a na-amụrụ nwa ma kolikoli. Mmadụ ọ na-ane n'ụwa ọ bụ nwa ya gwagwa ya mụlịa. Mma mbido egwu ọ na-atọ m ụjọ. Nwa bụ agwụ. Ịma na ọ bụrụ na nne kpakpando kasịa na mmelu nwa mmụọ bụ agwụ. Eminiti nwa bụ agwụ. Ka mgbago ite. Tọnda ka ndị a na-etiri egwu wee. Ndị na-etiri egwu. Mamba go tata. Odogu na India. Natamu. Mantichele. Makana gwago una avrobe noblo na madu no shona vamo. Yaka mabu madu no shona vamo. Makana gwago ima na iwu na modi na mbu ibe. Okwima noblo na madu no so wana vamo. Makano ebale wane profuelo. Okwima na madu no shona vamo. Mboso emeleve wanyi mda tichelegu. In the morning, ututu kanji baticheleku na bibai. Anu motata. Other city toilet. No nyakina zulu chwoke ekeri. Akwina le water system. Okujo nwa bago. Madu ocho water system ocho okuji nwa bago. Gamma wal ndileli wego ya. Utoma okuji nwa bago. Utoma okuji na la pipe. Utoma okuji na le city toilet. Okuji ona le wutawa. Ibo okuji na le ri okoni ne. Nwa bago iwo ga dress ka nwa ga agwa. Mbidegu. Nwere na gbolibo na bro kan di kom de damma. Iwa boborai. Mbai na 2020 kan na gwagwo ni mara maka ni bidegu avuma. Mbai na chegwo ni mamoja agwu no nwolo nya kpolu dibu. Awia maya kona azuna moja agwu no rama. Utomo dibu no jeli mbago mbu na ndi akojeli chuegu moda baro nyakoji bavata obebi davya maya mobodai abavo kodi vaze gatata Samuel ngobawo mbidegu enwe pita kuchokwa mu obu mmegu enwe pita kucha obu mmegu uyaka mezuko wele mezeshi obu mmegu enwe otolo ndago gbakaya ala obu mewu enwani chaka muna gna bobo obu mewu ezugo mambiro odego de wa ko wamma osubo ba egwu ka ntichele egwu osofe ndi igbo ni ntichele mmajiwa osofe ndi igbo ni na kana mama Akwema no mabala na atako. Kana gwagwo so na milane krokwi welo. Basane tego makazoro dokumenti. Akwema na bosango kande maligo ovuma. Anu motata mbiawa. Ekancho wane mole nyechele bawo kande bugwagozo. Osofio do wale manya ni na pota ovuma. Tata nora mobemba bugwagozo. Osofio ndi bonina. Odo wale manya na sukwa no. Mbidegu enwebele egwu ka anyị na-etiri na mbara maka na ọbụ nwa na-agwa emụtali ịma na ọbụ nwa na-agwa emụtali egwu tili nwanne m gbarugo shifu enwesa mụ na okeke wee mụ nọrọ gbarugwa na mụ obelimego egwu a anụ m otu ata anyị na-agwa ụzọ papa mụtara anyị ofe onye a na-amụtara mmadụ maka ego ihe ka ma akpụ mbido egwu wabago odogwu India eke na wengi odogwu na India na mbago kijeli ja chue ego iwu ebe anata ịma na ndị jeli India a na-achọrọ chenji ma koli ịchaka egwu Babylon na-esu egwu ọkụ mvata wane na mụ ndị mụta ọbara iji onwe ole mma maka nne egwu gị ịma na okolobịa nna m na-akọtizi aka ego okwu ịma na onye na-egwu ogwu ego a na-ekwuru ogologo ogwu ife ji egwu nna m weje akpachala akpala n'ọlụgbọmgbọ ike mala oge na mma ọ bụ agwụ maka na ebe nwa gwa na-atara abịa ka nne agwa ka ọ bụla na chụọ okele ụwa goziva mmadụ chụọ okele ụwa na-ajụrụ ndị ilo ga ajụjụ
maka na ọ bụ ime solu chuo ke gị ko ya ma gị na ka ji agwa onye ọ bụ na ya emekwe chieli maka na ọ bụ onye jụọ tiga nwoke jeji be chuo ke gị na kolobo olisa chuo na ọ na-anata chuo ke aka gị oke chigo oke na ya ochi gị ka mmadụ wezara mama waga ima wezara ka mma kpọgị ka mma wezara uche ọgbọ waga mbido egwu ọkwa ịmalụ do eti egwu otu aka m debere gị anya kedụzi ebe anyị nọ ihe aka m waga anụ ma bụrụzi gị anya kedụzi ihe ọ bụ ife anaghị otu ọkwa new money confirmation ọ na-atọ ụtọ ụtọ m waga na-atọ m ụtọ ma mbido egwu ozu ọka yo na-akwa yo ha maka na ọ bụ nwa na-akwa emụtali mabawaga manobo wana kwa motale makana ndi komni na ka na sikwana kibu wale la uche maiva na yo tuo bu kongude buchu nai ka e ka sia ka cha kwa isiawo okwa iva yo lolisa mbidewu obuta nebutego ndi chele kumejwa makana gwa gi imana wakani bera bo wonu kobu okwe mana nwoke n'ibia rabo gwonu kobu okwe mana isi kala kanya na kobulogi do de wane ma abetiwe egwu anama ba okwe mana anya balizo na ba uroi ike mefuna nwa ba agwe maneke kambide egwu meti egwu ime na gwa mu na mbu ka kowa aka ego makana na egwu ga na egwurogorogo ogwu orogbu ego keje ego tevi egbo ego keje ego tewe no brai aka ego ka na akọrịba maka na ọ bụrụ na mmadụ ụrụ ọnwụ ego keje javia anụmotata ọ bụ nwa na-agwagwa na ya mụlịa aịbawavozu ma ebe bịala ụwa ya narịla na ụwa bụ abịa ka ọ bụ abịa na ụka na-azụ ọzọ ọzọ abịa na-ayọ chimọbụ ka nzụ abịa mụọ ọbụma ịma n'ibe na-ayọ chimọbụ ka nzụ abịa mụọ ọbụma ịmara nye bụ egwu ụwa dị ka ọ bịa ọgwa nwa bụ agwa enu manaka ime nna ayọ chimobu ka ọnwụda ka egbuchiri mezi ime nna ayọ chimobu ka mbika aka maka na ebo mmadụ menu ọfụma mbọsị ihe anwụ ọnwụ bụ adịgwo ogo ọcha ọkwa ịma na chụọ kere wee kesigo mmadụ maka na chụọ kere ozi mmadụ anwụ na onye bela ụwa ya nwụrịla anwụ anyị bụrụ na uche ime nna ayọ chimobu ka ọnwụda egbuchiri m nwabụ anwụ anyị ebike nka n'ụwa maka na nna m bụ chuma ka dịkwa anụ enwe otu mmadụ mana nna m bụ chuma eche m na obere oge ọjọọ ma chụọ oke ekwere ekwe ma chụọ oke nna m hụrụ ya n'anya nyakoji ji aka nwa nna m wee chasịsịa ụwa tata anụ m otu tata ọnwa na-ekerozi igbo kpakpando mma ha kakwana nka ọ na-atọ m chuje hụ nwantili maka na-agwa ego ogwu ọnwale mma ebe anyị ndị amụtara ma ja nwụrọkwa ọnwụ ọ bụla ụdị kpanachimeji kpata maka na-agwa ego ogwu ọnwale mma ebe anyị ndị ahụ merụkaziri n'ụwa ja na n'oge mmadụ a na-ajụrụ chukwu ajụ maka na ibe solu chuo ka chuo na m ụtọ ma ụtọ nna nwere maọbụ mgbago itegwo obodo dị nnọkwute ike mefu ị na-atụ m n'ọkụ akwamozu ka anyị na-agwa iwe arụmotu ata na anyị na-agwa papa anyị maka na afọ mụlọ ọmụmụ na afọ mụlọ ọmụmụ na afọ ọzọkwa ma nwa obere egwu ka m etiri Anambra tata mmechiwa egwu ezugo nwambe nwere m eze chigbo gidigiri ụtọ bụ eze ugo ịnọzikwa ka mmanwụ obu mmanwụ mgbe enwere m nwa obere egwu ka na-eti nwanne ịchaka mmechi egwu ife anyị na-abịa otu ọbụkọdo egwu anyị ka anyị kachasịa maka na ọ bụrụ na dịkom kachasịa ọnava ọ bụ adị ya mma obodo anyị amụna abụọ ahụgo m ụtọ m ụtọ kedu mgbe ofu na enwere m ọkpa anọ m na mgbe bịa tata nwa m dọrọ kparịkwa na m ka m tichara egwu ọsụ ọbịa mmechi kwuo egwu ọ ya adịkwa mma ma ụgwọ gị echi maka na chụọ kere ụwa na ọ sị na mma nwoke tata mba ụgwọ gị ka nke na-egwu gị ntichara egwu anyị mejiwa kedu ibe anyị na-agwa chụọ bụ ka anyị bikekwa nka n'ụwa ndị be anyị ịma n'ime anyị na-agwa chụọ bụ ka anyị bikekwa nka ka anya ụlọ tata ka anyị wee echi ịma n'ime anyị na-ayọ chụọ bụ ka anyị bike ka onye ụlọ tata ka anyị wee echi okwuji ịma ibe a na-atọ dị ikom ụtọ ọ bụrụ na mmadụ n'onwe anyị mụtara nwa
Imontia what Matego Liego. Hopalog and Madame Mosa. Moblo Nandi Comuchavisia, Utoma Guju. But Sana take a 1 man, it might come more than you come. Kedalman not the Alus, or the one as a nigga, Boja Chuego, Bavata, Ticket, Utoma Nanda Liego, Amona Boyakam. Odogo Budora, I chap Undezianam. Uzo Milok, I said, Jawaja. Kedalman Fidelis. Utomo temple Emily Mbidegu, Utomo temple, Iba temple, one day never nemes way. I don't more that I have no rum, teacher will major. Nanny, can I want them walker? Okay, can I watch you do Nagana? Another welcome mouth. I wouldn't go to a mood. What I come with the America? Another welcome mouth. Okolobia ka ebu eme believe maka na obu na emeri we were okolobia o kai medanang okwa nwa na agwa motela ife mmadu na ayo chebu ka wa papia agwezi ogu okwa ife mmadu na ayo chebu ka wa motela maka ni ba na ade mmabu ki wa motela ila chomi buru ka ba telgaru ikwa va papa gonde mada habiale mmal ona ajojo mmadụ ịgwa nwa ọ bụ atọbago mọna nwa ya gwa mụtala agbabila ndị ka isu egwu ọkụ ogwu ji nwanyị mmụọ agwụ edumana eke mmụọ bụ owu mmanwụ okolobịa ka ibu emegwa iwe bụla ibu ọ bụlago na ihe abịa gwa ibe gị maka na nwunye gị ya mụtakwa nwa obele oge enwe obele oge na ya bịa ibe gị na ondo ka ibi achụ ego ma ondo towela karịa na mekero kaje ondom utomo gwudi na ondo kivi achwego ohuzi kanjogwa egwulu munu na nwegwa ọkụ na mbago ondo unu na nwegwa nepa utomo gwudi wa bago mbidegu kedere mo tempa nwanne gị odogwu na levi atina ebe ahụ oje ja chuego iwe ego nyade egwe nwoke na obu kedere mo nya bụ nwa Chineke nwa bago utomo to de nwa Chineke obeliva ma Utoma wa Chineke na data ntiketegu acha mo tempo na viatena unu avro berande bu mo progress lugo hore varo makani ijo vodon ndi ocha ego ibo kili na mbago tonda okwe ma na egwu jelo bodo ndi ocha obu eba wo kalulu na mezo ibo do boda ikembe funa okwe ma no jelo bodo ndi ocha owo ibo ko na mesabelu wa bagu Utomo wa pita kuchi. Give up papa chita. Anumo tata. Dichire wa nyama. Ndichale ku. Aye meche kuniva kabu mbido kecho. Kabede ku. Utomo wa gaji. Anata moto. Amma wane kure kamade. Alusili lebu ne shida gogolo. Manya bali zwana ado kwa meba yi. Mbido ku. Nado wa ba aku. Utoma wa pita kuche ntichale gwa wane madi meche egwu imani igwulo gị dokwe ndị mmiri ma ndị mmadụ a na-agwọta telivishọn dokwe ndị mmiri ka na-agwa ego egwu ọ bụrụ egwu ọ bụla chi ga-ebutezi ego igwe ihe dokwere otu oke ekele gị maka na onye nwere ndụ ya eme ihe dị mma ọ bụ onye dị ndụ nye na-akpata ego gwọba agwụ ọsụ ọfịa ọ bụ onye dị ndụ n'obe onye gbali fesi Makana chua kalu wenda gai no nya kaje bi ara matata ai betivegu ngova agwe maneke iguna modi na moje mada ni mamuro oi baba ikama logere butego ni mova agu oi bo ngwa na tarokwa iluche na mova agu ana baro agwa bani mova agu ana baru agwa bari mama agwu oblo na ndi komuchova go di ko ge makwa anyola maka na baru agwu aba anu bo tata babidegu mbidegu aina agwa papa mutala oboro matare ba obro mo be na bo ego ego mamu tata ra chomo ka balo ebu maka no elili be bo meiba utombo period na baziwa mbidegu obali tu ugwu ale Arumo tata period ge okana baziwa oya kabo period na bazu nwa babali tu gwala nwa de chado comedy
Chado Wabalichi one day, and Wabalichi never see it. I'm only on my Otobo period Wabalichi on a bazewa. Period Wabalichi in a bazewa. In a bazewa. I come up period in a bazu. No, super one day to the Wabalichi Wabali. Utobo period on a bazu. Period or can a bazewa. I come up period on a bazewa. Yakamo period on a bazewa. A well, I just love Barrew. Anatomoto. Bidu. Anatomo. A 2 come, but go back to the on a jumbo. Or Columbia Libera about what to come. Even Melokaje work well. Bidu. Makana go, we might not your trouble, Kadis Yama. Columbia number Bassiazu. Macarona Barizana, Romy Bayu. Mabidu. The Canada Wago Mount. Wago ma tuo kana ko kese madu kenyo ovuma onya wa yo tuo kekele ko bute wego maka no bwego mele madu de complete kibu kwale na ute even na yo tuo kekem ko uzo mo guloto maka no blo na di ko nyekete chenle uzo gi guloto na buche ganya nebo mada kubasili asino onya bo madu ebute go kite do ni be okwangi ai na tile go tata ngali gi weri ogwe mun makaro wele baje gwagi ngali gi weru ogwe mun makaro bo bona la ko ogbe kibu kwale la ucha mun la ga na bo ki ma wa okolo bia ni bere bo ko ko mai bu no wo madu papa go kera wa tonda ajo mo ka ma wan de go ovuma makana ne buru no na ranya kaja ma abos ged ovuma ndo ramo be ma wa webu ne wen papa go kera wo zuya abo na kana bo ogwa papa go kera wo zuya na kana bo abos ged even melok aje wo kwelo shi anwa ramo bo ma na kana bo okamba ko we ba na ka bo ka meshewu akpabila na esu onye ọkụ ekere go mun Wada mo.